nwanne ju ego ịgba nakwa eweti na-emenụ ayo lise nwanne ju ego lise nwanne ju ego ma ọ na-akpọ ọnụ lise nwanne ju ego ma ọ na-akwa eweti na-eme ịgba ka ihe bịa ayo lise nwanne ju eke ọnyaka lise nwanne ju ego ọdụdụ gị adị ka eji agwa egwu ụka ngwa ayo lise nwanne ju eke ọnyaka lise nwanne ju ego ụka nakwa ebe onye mụ egwedu ihe ebidogo egwu ọ na-aka mbido egwu m ọ na-egwuda mba dị mụ egwedu iyi nwanne m ya bụ nwanne eziko ya gbabịa mụ ọhụkwa ya bụ awedu izu ike ka mbe wela ka nkwa oke mmiri nkwoko na mụ na onye ya gba ajụ na ajụ ndebe anyị ọ̀fọ̀fọ̀ àmúnà nwanne m motivu ọ̀gwọ̀ ịmụ ụgwa dị iji nwanne m na agba m obodo bịa tụgo motivu nwanne akụndọ ayo lise nwanne chinweke ọnyaka olise nwanne chigọnne m motivu nwanne akụndọ ọka na-agba ayo lise nwanne chinwe ike ọnyaka olise nwanne chike nwanne m ewu m na mmanwụ ọka na-agba ana m eke oko nwa n'ọdụ oko iko nna m na-ebu mgbe egete nwa bụ nwanne Udenze nwanne Chineme nwa bụ nwanne Udenze nwanne Chineme ayo lise nwanne Chinweke ọnyaka olise nwanne Chinweke nwanne m ana m eke oko nwaanyị ọdụ oko uko nna m na-ebu mbe egete nwa bụ nwanne Udenze nwanne Chineme ịgba na-agba Chineme ayo dịka mụ bụ egbe ịgba onye mmụọ egwu dị ije ebidogo egwu ọ na-aka mbido egwu m onye igwuda mba dị onye mmụọ egwu dị iji nwanne m ya bụ nwanne eziko ya gbabịa mụ ngwa ya bụ awodi iziki ọka mbe nwere asaba ka ngwa oke mmiri nkwoko nne mụ na onye ya gba ajụ na ajụ ndebe anyị ngwa mụ na nwanne m motivu ọgwa m ụgwa dị iyi nwanne mụ na ya gba m obodo bịa tụgo ọgwa anyị nwe motivu nwanne akụndọ ma ọka na-agwa ana m eke oko nwa n'ọdụ uko nna m na-ebu mbe egede nwa bụ nwanne Udenze nwanne Chineme ụgbọla ike chocho ma ịwụgwọ m na mmanwụ ọka na-agwa Chineme igbume atụ okongo mụ na olize nwanne kebo nze unezugo n'ewaghị unezugo ụgbọ ndị nwanne na-ata nwanne bọrọ mme webu mmọrọ mụ mme n'ezugo ụzọ
atụ kongo mụlelebe nwanne kebe ile atọ n'ọgwụgwa nwanne mụlụ nke mụ ọmụ abịa mmụ egwu nwanne si bụ na-agụ egwu nwanne pụololo ụgbọ egwu anyị ije bụ ọmụ nọ n'ọgba egwu nwanne m otu nne tụda nwa m mụrụ uche nne ụgbọ n'aba egwu anyị ije bụ na tụda mmanwụ ka nọ n'ọgba egwu ụgbọ nwanne m eme nwanne nwale ọgwụgwụ bụ ma ọmụ egwu nwanne ezi na-agba egwu nwanne kwuololo ọra ka eze nọ ndị nọ ọra ka eze ndị nọ ụgbọ mmụbịala ime n'ụwa dịrị anyị mbecha aka nwewele egwu ọbụla egwu ebili nwanne m otu ụdị nwanne ngwongwo akpa ọkụ oji akpa mmanwụ ahwago mmanwụ na-ebe mmanwụ na-ebe nwanne ụlọ ya nwanne ikecho ndọ ikecho ndị ndụ mmereba nwanne ụlọ ya ikecho ndọ ikecho ndị ndụ mmereba ọ bụrụ mmadụ na-eme nwa ka na-eme mmanwụ agwọ egwu mmereba ọ bụrụ mmadụ na-egbu egwu motivu mmanwụ na-agwọ egwu nwandọ ike mere unu n'ochi ndọhe ndị ndụ mmereba ọ bụrụ mmadụ na-eme aladazụ nwa nwandọ nwanne m ọkụ oji ada na ịnago ịnara nọdụ mma ọkụ oji ada ọrụ bụ ụgwọ mmereba ọ bụrụ mmadụ na-eme ịna-atụ na-eme mmanwụ agwọ ogo egwu nwanne nwe ọnụ nwanne chi na-eme ndị nnọọ mbereba ọ bụrụ mmadụ na-eme chi ụzọ enyi nwa ọ bụrụ mmadụ na-eme ọkụ oji akpa mmanwụ na-agwọ egwu mbereba mụbịala nne n'ụwa dịrị anyị mbecha aka nwewere egwu egwu ebili nwanne ike nwanne egwu oge dị mmanwụ na-agwọ egwu alụsi oge ediri nwanne m ọ bụrụ mmadụ na-eme oge dị ndị nnọọ mmanwụ agwọ oge egwu nwanne mere nwanne chi na-eme mere sikpa ụmụ ya na-enwe egwugwu egwu anyị ji je ikpo onwe na baba mmanwụ ka nọ n'ọgba egwu demane nwanne mgbe egwu nwamụlewo nwamụlewo nwanne ọnụ nwanne chi na-eme egwu na-agwa mmereba na ya gwa agụwa na ndụ na ekere na nwanne m ụlọ ya nwanne ike eto nwa ya agwa eme nwanne m ụlọ ya nwanne ike eto ọ bụ nwa ya agwa eme n'ezugo ndị ahụ n'ezugo mmanwụ na-agwa egwu nna m ndọ ala na-azụ nwa ịna eze omelọrị na ịna ịnago ịna nọdụ mma ọnwụ bụ ụgwọ ọ bịara ụwa ha na ịna ndị nno ọ bụrụ mmadụ na-eme mmanwụ na-agwa egwu mmereba nwanne m tụrụ akpa bonyeju
ọkụ oji adị mmanwụ na-agwa egwu mgbịrịgba ọ bụrụ mmadụ na-eme motiv mmanwụ agwa ọrụ egwu ịnụgo egwu nwanne m ụlọ ya onye ọma motiv ndị ike egwu na nwanne m anyị si isi obi sie gị ike onye ọrụ dị mma n'ebe nwanne m onye na-aya ọya na-ahụ ya marịrị anya eme ụwa onye ọrụ dị mma n'ebe nwanne m onye na-aya ọya na-ahụ ya marịrị anya eme kwule obe ukwule nwanne m etirizi ahụ nwanne m ameko nwanne m gị ndo nwanne m okwule m egwu kwule gị ike egwu na nwanne m egwu ahụ ka m ji eme mmanwụ mmagba aka osi adị nwanne m etụdị ndị ike egwu na-akpọ nwanne m eze ọmọgọ nne m nwanne m bụma gị ike egwu na-akpọ nwanne m nwa m ala ọgwụ ugwu alụsị oge dị alụsị oge dị ike chụrụ ndị ndo nwanne m ake nwanne m ike chụrụ ndị ike egwu na nwanne m ọ bụ nwaanyị agwa eme ya obodo ọbịa gwụrụ ụmụnne m ọpụtụ ụtụtụ ọ dịrị ya mma luge mgbede ọjọọ njọ na uchechi ya mee nne m idenu obodo ọbịa gwụwa nwanne m ọpụtụ ụtụtụ obulu nlile ụdị ahụ ka chi eji chia nwanne m obe njọ n'ọma ọra ka eze ndị ike egwu na nwanne m ije n'ụwa na-esi na-achị bịa gbuzi ihu mmanwụ agwọ ga-egwu lọya mmụọ egwu gbuzi ihu mmanwụ agwọ ga-egwu mmegbu motivu mmanwụ agwọ ga-egwu nwanne m ụlọ ya ndo lọya gị ike egwu na nwanne m ọ bụ nwa ya agwa eme ndo lọya gị ndo mmegbu aka osi adị nwanne mgbe ibe n'uke egwu na nwanne m ije n'ụwa bụ onye na-achị anụ ji eze ala elu ya mara esi n'elu inu nwanne ezi na-agwa nwanne n'ụzọ ọdọ ka tiwo gwa m ebe ọ ga-alaruo ka ya gwa m ebe ọ ga-alaruo nwanne Pọl aka mma nwanne m Pọl onye ọma aka mma gị ite egwu na nwanne m nwa amụrụ ya ga nwanne m n'otu isi onye ọma mmadụ okeke eze gị ite egwu na-agbalị gị bụ Udenze ego wawa ka nne-eme ọ bụ mmadụ na-eme wawa na-esi na-achọ nwanne na-adịnọ wawa ka nne-eme nwanne uche bụ ụzọ enyi achọghị ilo gboo nwa mụrụ ọjọọ nne m mmanwụ agwago ndị mmanwụ agwago egwu nwanne m oke ọma nwanne chibụzọ ndị ike egwu na nwanne m okoye nwa m mmeburu nwaba njije gbanwe n'egwu oke mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba nwanne m ogbuli ọma ụba ka ndị ike egwu na nwanne m ije n'ụwa onye na-achị ọsọmpo nwala ọgwụgwụ enere m alọ ya nwa nganga mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba aka mere ọgụ mmanwụ ka nọ n'ọgba egwu mmerịgba aka mere ọgụ nwanne m alọghị mmanwụ ka nọ n'ọgba egwu onye ejiri ọgba otu omili n'otu ya bụ onye nwere ụka tọlarị n'okporo ụzọ nwa bụ nwanne Udenze mebere enu akwa iji ụwa gba onye aka na-ebere onye nwere echi dị akọwara m osisi demme echi otu oke
Kamu nebe Utomo Peter Roto, one man and man, one name. Oroto and John Memachi Nime or Oroto Manoburu Maro, Yakoechi, them so two not now, Koechi, Noya now, move. Noya now. When Nandoya now move, or Ramadu, Elime, Mibe Nandoya now, Ikemero, or Bulubu, move, Mibe Nandoya now, onye ji ọbẹ otu emiri n'otu ya bụ onye nwere ụka tọla n'okporo ụzọ nwa bụ nwanne Udenze mebere enu akwụ iji hụ agba onye aka nne efere onye mara echi bi akọwa echi demme echi eto oke onye aka mụ na ebere ụtọmọ Peter Roto mara echi Roto dị ka nna dị nwanne m Roto mana ọ bụrụ mmadụ ya akọwa echi demme esoso churu not na akọ ebe echi bụ enwe ebuko nemu enwe ebuka alela nwanne keme ogbo ọzọ alela n'omume ekene nwanne m iwe na-eme ka ede nwụrụ ịgba anyị ji je na nwanne m ụlọ ya nwandọ edele ịgba ka anyị ji je yang roya mawa naro iba kaji jana roya mawa na oge na-egwu uwe na-eto eto nwanne m obodo onye aka olise bagbala ebe nyabi ise ka enweghị nwa mmụọ jeli nwanne m onye aka olise bagbala ebe ọkpọmụtu m Udenze mbaza n'elu ụwa ndị anyị ọsịmụ kere iwe na mmalụ n'elu ụwa nze na mgbanwere aka mee olise na egwu ka mmeti nwanne onye aka olise nwegwere m nwanne m omere ọnwa na-abụ nwanne m onye aka olise ngwa egwu n'aka njibu ụlọ ịbọ iwe ekwu ekpilo si na mmiri olise ugolu m nwanne m olise nwa mmụọ jere nwanne m itete enweghị na bamba ọ na-asị na egwu nwee elu na egwu ọka ejilarụ mee ihe obodo maka na iju ụwa dị ebe iyere olise si ọ gaghị emeghe ịgba ka anyị ji biro ọ na-aka mbido egwu wee kpọọ ndị egwu ya bụ ndị aka na-eti m ịgba n'egwu ebili ụtọmụrụ ya moto menagị moti ume n'ime kene ebe nwanne m nwandọ nwanne m moti ọkwa pagi ejulenu ijele ọzọ gidigba ịwanye ngwa ndị bụ ọzọ ụtọmatawo palata nwamụ ọbụnọ nwanne palata ọgwabụlụ gị na-ebido egwu ụmara echali mmemme nwanne kemo mmegome dejọrọ mmemme agbalụzie ngana-ekwu ụgwọ nna m dị nwachi ọbọ dịka agwụ na-eche mgbanụ ndị ụlọ agwụ mgbe ọgwazi n'iji ime egwu enu ebuko n'ịmụ enu ebuko bụ enu ebuko ide ịgba ka anyị ji je na maka mgbegbo ụwa ka nne me ọrụ gbara menụkwa nne mmụka ogbe ụbọ ndị nwaba njije kpọwe n'egwu nne mmụka nọ n'ogbe mgbegba egwu abụrụ maka egwu anyị ji agwọ tatalichi onye akọ arụsị mara ihe na-egwu mmanụ ugbe bụrụ n'ọnya na-egwu egwu mmanụ alụsị egwu
iji okwu ebu alụsị okwu ebu dịka obi atọ ọnụ na iji mma ọka n'ogbe ebu mgbịrịgba iji mma ọka n'ogbe ebu mgbịrịgba aịkị onye ike chọrọ gị dịba nwa ka nne moo anakwara ọgwụ gị ka egwu na-agwa egwu mmiri mmanwụ egwu nje akpọrọ ọbụ ugole rọbụ ka nna nwa kpara apụ na nwa iji ụwa na-esi na-achị bịa nwa kpara apụ na nwa ego gị ga-abụ elize elizo wa mmibe ka nje ka mbe nje pụta ọ na-ama ọgwa nli ngwongwo ka nje ka mbịa na ọ na-ama ọgwa nli ngwongwo mmanwụ ka ogbebu ngwongwo motivu na ka nje ka mbịa ka nje ka mpụta nwanne m motivu na ọ na-ama ọgwa nli ọ bụ mara eme onye mmanwụ agwụrụ egwu onye mmanwụ ka agwụrụ egwu mgbịrịgba bụma mmanwụ agwagọ nwanne bụma ugwu bụma mmanwụ agwagọ nwanwa ka nne mee ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị ijuwa na-esi na-achị nyaka egwu n'ebe ijuwa na-esi na-achị oke nwa na mmịata tụdị nwa kpere ọ dịgo oge eji adụ mba eji agwa egwu tụdị mmanwụ egwuregwu nwanwa ka nna-eme nwanne m ụlọ ya onye ọma gboti igbo n'ogwu ọ dịwo oge eji adị oge nkịta ji ata enwe ya maka na mụ bụ eze egwu ije nụọ ya nwanne m alele ije nụọ ije ụwa m ije nụọ ndị onye nwere ego na-aba si n'ọbụ ya jụwa n'aka onye ụbịam na-aba si n'ọbụ ya jụwa n'aka wee n'anya na-enu ụwa wego onye jụwa kedu na onye ji ụwa n'aka onye jụwa keto nwata ntụdodogwu onye jụwa keji mmadụ ejiri enu ije nụọ nwanne Chineme nwa bụ nwanne ọ dịgo oge eji adị oge nwanne eji agụ egwu nwa bụ nwanne Udenze nwanne m onye ji nwa keji gwa m onye ji oke gị ka nna azụ mụ maka na mmadụ ejiri enu nwa bụ nne onye nwere ego na-aba si n'ọbụ nya jụwa n'aka ọnụ ụbịam na-abanụ si n'ọbụ nya jụwa n'aka wee n'anya na-enu ụwa wedo onye eji ụwa kedu na onye ji ụwa n'aka ka nna azụ ụmụnne mmadụ ejiri ụwa n'aka mmadụ ejiri ụwa n'aka sọsọ tukwu n'ọnya ya akọwa ije nuo alele ije nuo chimolo nwanne m tụdodogwu tụdị nwa kpere oke nwa na mmịata ụwa nwa ka nna ya otu ruo ya mmanwụ naanị ngwongwo mmanwụ naanị nwanne m tụdodogwu oke nwa na mmịata tụdị onye ọma aka na-eme ọgụ emewe tụdị eze emo ngwongwo mmanwụ egwuregwu ọ dịgo oge eji ada ịlọ ya ego nne
motivu nwandohi onye juwa n'aka kedu na onye juwa n'aka motivu nwandohi odogwu mmanwụ agwụ oge motivu nwandohi ụwa ka nnebe mmanwụ edogo egwu ijenu ije ụwa m nwanne m lọ ya odogwu nwanne ike eke nwanne ụlọ ya nọ nwoke nwa na mmịata lọ ya mmanwụ agwụ ọgụ egwu nwa bụ nwata echire ndọghị ịnago biko gị nọdụ mma n'ime niile dị n'aka Chukwu ịna gị nọdụ mma